kedu ụdị nsogbu ya bụ nafa ga na-asị kedu ụdị nsogbu ya bụ without knowing na ihe anụnwa bụ asị m ọkwana ya. So ka a gwasịala ya destin ya gwara anyị na ya na-eke isi ebe a na-eke isi so na o nwere one lady ya na di ebido na-amịgharị ya na-atakwa ihe nke anya mana ya marọ ya wee mee travel meche travel bata mgbe afọ na ya aghọtabago ife na-eme sị m enyi ya nsị enye ya nwa nsị ewo keki a si amakwa na ya mara na ọ bago n'ụmụ ọlịa kedu onye ị ga-ejidekwe ịgbakọ n'etu ya nọ ya nwere ike na-asị nwa ọlụ ngwa gị jee ka igote nke a jee gotele ya jee gotele ya nke a jee gotele ya ụlọ ọzọ onye tụchara ya ife na nni because of die keki a si ya ama ya wee na-aya ihe a ka a na-ayazi ka a jisila bata ịghọtago the girl kwụsịzi ịbịa ọlụ ya na-asị kedu ife na-eme ka ife this girl ji kwụsị ịbịa ọlụ ya na-akpọkwa ya cha ya na-akpọ ya cha nọ n'ikpeazụ ka a nọ wee malụ ụmụ ọlụ ndị ọzọ ịmago nnukwu bezie na nnekwe na ya na die na-amịgharị si m nne na ka a na-akọla anyị ha na die ha ya alụ this girl ụnọ die ha ya alị ụnọ na ka a na-akọla anyị ha n'ụlọ ọlụ ya bed ya na-alụ 180,000 ebe ya na ya na-abụ na-adụ wele alalụ wele isi bụ ngị na-akwụgharị osi m nne na ike kwụọla ọtọ gwụ ya ịmara ife na-aza jebe ejebe adọmma na ba na badọmma ya kwụzi ọsị anya na be nna ya na ya nụsigo ka esesiziela nke ya na dosgal bikos na edobe eziri echi ha na-agba wee nụba maka nke dosgal na wee sị ya na ọ chọrọ igbu ya na ọ chọrọ igbu ya bikos ọ bụrụ na anyị na ndị niile nụ ya nso na-akwụ na one day na ofu onye ga-alaiki ka o gbuo onye ka a nọgha ka anya nwa wee teki ova na ọnya bụ ihe ya na-atụrụ ụjọ ọsị ihe a wee gbawa dị obi na ya kwere cha na nke afọ na ọ ga-ahapụrịrị dịka ọ na-amazi ihe dị eme dị ekwusị ile ihe osi dị ekwusị imetụ aka dị ekwusị ịbatazi na rum ihe ọ na-emezi bụ ọbata odinelo na palọ ya ka na-ekwu nke afọ dị wee gbaghezi ọnụ wee sị ya ya na abe nna ya na ya anụsigo na ya chọzi that na enwere anything to lose na enwere anything to lose ka a gwazi anya na onwego nwaanyị mụọlị ụmụ ịtọ not that very first lady m kwuru maka ya mụọlịa nwa ya nke enyi ya nwoke ọ bụrụ nke afọ ka a na-ekwu no another lady ya na ya na-abọbụ mgbe ọ nọ be nne ya mụrụ ụmụ na-atọ before wee chụọ ya wee bịa ka jee nụta onye nke na o nwere ka asị wee malụ ka ọ gwara ya ife nya wee kpọọ ndị be ha jụba ndị be ha wee sị ya yes n'eziokwu na dịka na ya na ya na-abọ bifo na ọ mụọrị ụmụ na-atọ na o kwesịrị ịma na mmadụ nwaanyị ka ọ bụ na ife ha na-agwa ya ihe a bụ na nke dagel dịli worst na mgbe ya na dagel bụ na dagel ya edinele anya na bed si ọkpọrọ nwaanyị batasị dagel ọya ya lituo dagel alituo dina na ya na enyi nwaanyị dina n'enu bed na ọfụ ihe o ji dagel wee mee na ọma nkwu okwu ọma na nke ya amakasị ọ na-akọmplen galị ịmarifa na-agwa gị ha ihe ka ndị be ha na-akọ a na-ekwu mami ya sị na ifefa na-achọzi ime kịta bụ na ha ga-eje ka ha jee dute dagel ka eje mee ego dagel ka e wee nọta dagel ụmụ na-atọ ebe mara eje ekwerozife anụnụ ebe mara eje ekwerefe ọnụnụ ka ejezie mee ego that very lady nke mụrụ ụmụ na-atọ ọ sị na dagel anụgokwe di o na ya gbara ma ọ nọ be die ma ọ nọrọ be die mana ihe head after bụ those kids ka fada after ịghọtago the 3 children ọ mụrụ the guy ọ sị m ka a na-akọla anyị ha na ha akago nọ na November kịta ending of this very November ka a ga-eje mego doska ọ sị m nne na ike kwụọla ọtọgwụ ya na ike kwụọla ọtọgwụ ya sị m hai ọ sị m na ike agwụgị na ife a na-agwakwana ya bụ ya chụọ ya ka ya naba ọ sị m this man na bọsị nwa ya nwụrụ n'etu ka a sị nọrọ na-ayị a na-asị ya biko ya nye ego ka adụlụ nwa jebe n'ọgwụ ọ jụsị na ego adọrọ ọ nọrọrị na fonu na-akalịsa ndị enyi nwaanyị ụka nwa wee na-eku n'enu ya na-eti die nara enene fonu
n'ihe eke a megidere nwa wee kunye ume wee kutuo. Anya mmiri pụọ nwa n'anya. Etu ka nwa si wee na ọsị m nne ọsị bụ nya wee gwa ndị befa wee sị ndị befa dị alụsigo ka anataba. Ndị befa wee sị akene na makwalụ na omenala Igbo na nwaanyị kwesịrị ịhapụ be die, na nwaanyị ahapụ be die na ndị mmadụ ga-amụ ya amụ, na ndị mmadụ ga-eji egwu ya okwu. Ya chelo ka die chụọ ya ka ọ wee naba. Nọ ife omenala Igbo kwuru, ife ndị befa gwara ya. N'ọsọsọ sị na nwanne nwaanyị sị anya jee ha ya ụlọ ka ọ hapụ this man, kpọlụ nwa ya jee n'ụlọ afọ obini ya, na-enetu ụmụ ya anya, na-ete ekike arọfụ ụmụ ya anya anọzila. Mana ndị maala ife bụ ndị okenye na-asị anya chelo ka ọ were aka achụọ ya. This girl sị m na ife anọ kịta na-echewo ka ọ chụọ ya, ka ọ tụpụrụ ya ife ka anaba. Ọ ga-abụ ebe ya lụrụ a na-ajụ asị na di chụrụ ya anya anaba. Unu afụkwa just this few statement ka eji akọ ihe a na. Ọ bụrụ kene na this guy butere ọya one day bunye gị, maybe HIV and V, ha ncha niile bụ marriage. Ọ bụ na obu mfate this girl sị m na ọ bụrụ dị nke afọ bụ isi nọ na ugboro na na-enyegoli ya nsị ya yalụ ule ọkpa ya yalụ nna nọ ndị enyi na-eme efa ncha niile na ọ nwere mgbe arụ na ahịa ya mgbe fa ka na-eme di na nwunye na a ga-akpọ dị esi ya bịa ka ọ kwụ ụgwọ ụlọọgwụ na ọma mbịa ya ga-atọ n'ụlọ ọgwụ ọgbachie nkịtị ebe afọ kama o were ego n'ịka ụmụ agbọghọbịa front and back. Ọ sị bụ dat na o nwere bọsị nke ndị nọọsụ kpọgidere ya wee laghachi ya wee sị ya na ọ ga-akwụ ụgwọ ụlọ ọgwụ. Dọkịta ya magoro na ya na-akarịsa ha na-akọtọrọ ha. Ọ sị na ya ma nkwụ. So iwe wee wuo nọọsụ ka dọkịta wee sịsị kpọchie geti na ọkwụ ụgwọ ụlọ ọgwụ na ọ nwere ebe ọ na-eje. They have to lock the gate. They have to force ya force wee bịa kakwụ ụgwọ ụlọ ọgwụ dị n'isi. N'ọbụrụzi dịka ya na-anụ na ka a na-akọla anyị ife dị just nọzi alụ nnọọ na-ene anya ya wee sị ka amalife ndị mmadụ lo ịghọtago. Ọ sị m because na actually this tradition nọ ife ya nọ ya na-eche ka di tụpụrụ ya ife ka di esi anya pụọ, mana di ewegolo ọnụ ya wee sị ya na ya ga-emegide ife ọgba ọsọ bie na o nwere ka ya were ọnụ ya si anya pụọ na ọchọ ọnya pụba. So n'anya kịta efu na nwaanyị na-eche ka a sị anya pụọ, then the guy si na ya ma nsị anya pụọ just to ta anya afụfụ. Ọkwa ịghọtago. Kedụzi ife ilo enwere ike ime ụdị marriage a na-ejekwa ịnụli ya nwaanyị ahụ a na-eje ịnụli ya nwaanyị end of this month. Ọ sị m nnọkwa for marriage abụrụ na ị nọ n'obe di gị dọtọ happy gị kene Chukwu maka na onwe ndị nọ n'ọkụ, onwe ndị esili n'ite na-esonye ọkụ. Yes, I'm telling you, and in the name of marriage, in the name of marriage. Ọ sị m na ya mụrụ ife a ga-eme n'ọnya ka a ji wee sị kedu ife ọdụ unu ka ọnya mee. Ọnya bụrụ ngwongwo ya pụbanụ ka ọnya chelu ka atụpụlụ ya ife. Ụmụ na-atọ ka mmadụ mụọlụ gị mụsịalụ gị chụpụ ya. Nna ụfọdụ ụmụ nwoke nwere obi ụfọdụ ụmụ nwoke nwere obi o nwere ihe ha kpọrọ nwaanyị ha chọsụ n'ọkpọ nwaanyị ịmagolu just pick and drop efefa kpọrọ ụmụ nwaanyị. I'm telling you ụfọdụ maka na o nwere ndị maala ife, o nwere ndị bụ odogwu, o nwere ndị bụ nwoke ndị ga-apụta ịmalụ na nwoke pụtara mana o nwere ndị bụ nnọọ dị egwu. And ihe na-ewute mbụ na ọ dị egwu na-achọzi ka ọ karịa ndị bụ odogwu. This guy na kedu ife a ga-akpụ ya odogwu ka ọ dị egwu, kedu ife ọ nọ na ya. I'm talking about the first lady mụọrị ụmụ na-atọ nke ọ ga-abụ ọbịa ọsịa ya lituo n'ala ka adụlụ nwaanyị abata. Ịma ife na-ewute mbụ na nwoke na-eme nwaanyị ajọ ife especially ife gbasara nwaanyị ya na-achọgharị nwaanyị mgbe o megidere ihe a zuzugide bute ofu ọya ma ọ bụ ofu ọya atụọla ya otinye ntesị gị na ọkwa nwunye ya ka ịbụ take care of him. O nwezi onye si na ya ma nte ka akpọbịa ajọ nwaanyị masị ya ndị forgiveness akwụọ na line asakwa m onye forgiveness. Mana anyị niile bụkwa mmadụ weda nwoke nwaanyị anyị niile bụ mmadụ na-eche maka echi na-eche maka echi. Chai
Gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu this lady aka iji ma ife ọ ga-eme. Manyekwazi alụba aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị. Ndị be anyị, daalụnụ, ka ọ dị n'ụbọchị ọzọ.